Viewers all over the world, Afambo Ogbuefi Eze-Ana Ugochitube Oraifite. Maọbụ ịkpọ m Akachukwu, abụ m onye isi nchụaja n'Ugochitube Ọdara Temple. Ị na-agba afọ mmiri bụkwazị ọrụ ugbo dị iche iche. Bụkwazị m onye isi nchụaja n'Ọdịnala Restoration Evangelical Mission. Or ịkpọ m a priest or ọdịnala evangelist. O nwere isiokwu anyị ji bịa kee ntị. Isiokwu anyị ji wee bịa bụ how to disconnect yourself from non-blood altars. Gee ntị, ọ bụrụ na anaghị ịbụ onye ọbụla kwenyere n'okpukpere ọbụla, ọ bụ Christianity, ọ bụ whatever, nke ọbụla ọzọ ya bụrụ, mana ịbụ onye kwenyere n'ike dị n'ọkụ ọbụla. Mgbe onye na-eje okpukpere dị iche iche, ma ọ bụ na-eje ministry dị iche iche, ma ọ na iberibu na brọd onye nwa na-eme ekpere, ma ọ bụ ibu onye nwa na-eme ekpere. Gee ntị, I will tell you what will shock you and what you kwesịrị ka ị neghara anya. Yes. Makana what you don't know remains a mystery to you and not to all. And na-agwakwa gị ka ị ghara ịba n'ụgwọ. Before we gaba n'iru ya, o nwere ọkwa nchọrọ ịmara gị oge ntị. Echefuna na anyị nọ na month of May. Our monthly ritual is still ongoing. Ọ bụrụ na ị chọrọ ka iso na ya bụ group ritual, ihe ị ga-eme bụ chaatị m na WhatsApp ma ọ bụ na nwere ajụjụ nwere na nkụzi a, ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi. Chaatị m na WhatsApp 0805 7837672 or 0813-8243-871. Na na screen gị gafụ nọmbas ndị abụọ. Enwe ihe ọdị chọziri ihe gbasara group ritual anyị na etu o si aga. Chaatị m na WhatsApp ndị a akọwara gị ka o wedoro anya. Udo dịrị unu. Dan ka ị na-esonyere anyị metụ aka na share button gwa ndị mmadụ ka ha nụ from the horse's mouth. Mmegbu oge gị, let me go straight to the point. Topic here anyị bụ how to disconnect yourself from non-blood altar. Gentị, ihe nchọ ka nkọwala gị na altar is altar. Gịnị bụ altar? Ka nkọwa ya. Altar bụ ebe emere stall adọrọ okwu mmụọ. Yes. Altar bụ ebe akpọkuru mmụọ. Mmụọ a nwere ike ịbụ altar ewubere for the glory of Chukwu oke pụrụ ime ihe niile. O nwekwara ike ịbụ altar ewubere n'afa ndị nsọ dị iche iche, ma ọ bụ afa ndị nsọ dị iche iche na afọ ụmụ angels dị iche iche. Ị ghọtara ya? Like ọ bụ Igbo spirituality, ihe a na-akpọ okwu ndị ichie, ihe anyị madogo n'ọnụ ndị nsọ ndị nna nna anyị ha ebe a dọturu ha. Ijekwa na Catholic Church, enwe gasịrị ebe ị nwere ike ịfụ n'ọta like ebe ha kpọrọ chapel, ọkụ ebe ha kpọtụ chi ha based on na nghọta ha. Etu a ka esi nwekwa n'ụlọ ụka dị iche iche ebe a kpọtụrụ mmụọ dị iche iche na altar dị iche iche. Yes, then it's only the founders of any altar ya agwa gị mara ụmụ mmụọ ndị ya dị ya nwere ọgbụgba ndụ wee dọmanya altar. Ị ghọtara ya? They are the founders, only the founders know. Ị ghọtara ya? Etu a ka ọ dịkwa mana obere dị iche iche all over the world. Enwere ndị bịakọtara ọnụ wee nwee covenant ha na mmụọ dị iche iche wee hibe ya bụ altar. Ka mmalụ ga-atụ na Bible. Ije na Bible ị ga-afụ ebe e kwuru ụmụ Israel mgbe ndị ilo ha karịara. Ihe ji achọ ndị abụ ndị akụzi nkụzi anụ ma atụ na Bible bụ ichefu ihe nkwuru taatụ mmadụ. Ndị ilo ha bara ụba, ha wee be ka Chukwu okike pụrụ ime ihe niile si ya bụrụ ha nna na ndị ilo ha karịa. Chukwu oge wee sị ha ngwa ka enwee covenant na ya ga-abụrụ ụnụ nna na-echekwa ụnụ n'aka ndị iro gbara uru gburugburu, mana ụnụ ga-asọ nsọ. Ị ghọtara ya? Wee nwee covenant. O wee gwa ha ebe ọ bụrụ unu na-ejekarị agha, unu build the ark of covenant. That ark of covenant, ọ bụrụ taa ka mma agawazie in details the components of those items inside the ark of covenant. But ihe na-achị gwa na that ark of covenant is an altar. Yes. Ebe ọ bụla a na-ebu a na-eto gbakọta nwee nkwenye wee dọtuo mmụọ is an altar. Rọda ahụ ị na-eje ekpere na nke ya, ihe owubere an altar. Enwere mmụọ nọ behind that altar. Onye ka njikwa unu. Ọ bụrụ na o nwere onye ọbụla akpọrọ ọrụ nwere mmụọ kpọrọ ya ọrụ, ntị ọ dịkwa. O nwere onye ọbụla akpọrọ ọrụ nwere mmụọ kpọrọ ya ọrụ. Yes.
Onye ka nji wee sị gị na ewu na ịghọta nke ọfụma na o nwere mmụọ kpọrọ onye ahụ ọrụ. Then by their fruit you shall know them. Site na mkpụrụ onye anwa na-atọ na ome onye a ga-eme ka ị ga-eji wee ma na onye a na mmụọ kpọrọ ya ọrụ na o deviate from ezi mmụọ kpọrọ ya ọrụ na ọ na-arụzi nke aka ya. By the fruit. Example, ọ bụrụ na ịbụ onye na-eje prayer ministries, ị na-eje ụka dị iche iche, you know, and whoever that is behind the altar, maybe a man of God or whatever, afọ ọsọ ya kpọọ onwe. Then and the person was like, he pray for you, he sleep with you, you need to ka mmadụ gwa gị na onye a he deviate to go from the calling. Ihe ọ na-asa abụdo the canal. Ịghọtara ya? So ụdị ọta dị etu ahụ ọgbara uru ka mmadụ gwa gị na ị ga-agba ọsọ na ụdị ọta dị etu ahụ. Ịghọtara ya? So n'omume onye nọ behind the altar, that is ndị uwe jabụ altar na-eme ka ị ga-eji wee ma truly na mmụọ si na from the light region, mmụọ si n'ebe Chukwu nọ ka ọ na-ejere ozi. So he ga-watch out ihe egwe spirit of discernment. Then mmadụzie ka ị ga-esi wee megide ma truly na ihe abụ altar ewubelu n'aha Chukwu oke pụrụ ime ihe niile. Taa achọrọ m ka nkọwaziere gbasara altar dị iche iche dịka anyị kwuru yesterday. Ọ bụrụ na watch bụ nke yesterday ga watch anyị kwuru gbasara ancestral and blood altar. Today anyị na-ekwu maka those altars ehibelu adị achụ aja ihe mmeni ya. Enwere ike light no up candle ma ọ bụ fee incense dịka ị na-afụgasị n'ụlọ ụka dị iche iche like Catholics. Ife ebido masị fee incense. Yes, that is white altar. Etu abroda anwa nọkwa na ị na-eje ekpere atọ ka power names popular ones. Ije ebe ahụ fụgasị enwere ike asị na bife ebido ekpere osiri mee nka. That is altar. Now, ma ọ bụzi no altar ị nwere special covenant. O nwere some pastors ị ga na-eje ekpere na nke or put you into water is known and called chain prayers. Chain prayers abụ ekpere ụnụ na-abịa na group kpee ma ọ bụ n'ọzi ụdị other covenant. O nwere ndị some altars ị ga-eje ọ bụrụ na ha debere other covenant that na ị ga na-abịa eweta returns. Yes, I shock you, all the possible, all the eme, all the possible, all the eme. And well, various altars, well, what you bring back to maintain the altar as a part of your head to Manama Maragat, Macon, with the name those things, now, those things are named is to maintain your membership, to maintain your link with that altar, so that you will keep on being beneficiary from the grace that flows to the members that believe in that particular altar. Kamalagat, Okobone no n'ime nwere dues a na-atụ. Ịghọtara ya? Enwere ike na-atụ ụtụ nkwado ụka ma ụfọdụ akpọ ya ụgwọ ụtụtụ. Ihe ọbụla akpọ ya based on your denomination. That monthly money or yearly money, you are expected na ị ga-esonye order kwa ọnwa, kwa ụka, ma ọ bụ kwa arọ, whatever you are giving. And that thing ụfọdụ na-emesisi enwekwuo kaadị na kaadị a ị ga na-amark ya monthly or yearly to maintain your membership. Ihe abụ returns ị na-enye to that altar. All that returns ị na-enye to that altar mere iji wee bụrụ a full-fledged member of that particular altar. Ụfọdụ onu gakwa tọnụrụ nke fato ihe ha known and called tithes. Then they respect they ga na-eweta ofu ụzọ n'ụzọ iri. Ụfọdụ pastors nkwado ike ịgwa gị na ị ga na-eweta the first seed, that is every January Saturday it goes to the altar. Yes, so no matter any method or format they use, the most important thing that altar will still encourage you to be returning one thing or the other. On some denominations, as in some sects, other than onyinye. Onwere some denomination na add onyinye, but you are expected to be contributing some certain things. Enwere ike onwe projects agwaghị na-enwe projects, you are expected to key into one project or other. All of them require a way of giving back
and connect yourself to that particular altar. Mana what thing chọziri ịgwa gị bụ, if you want to, for any reason best known to you, yes, but marụ na every altar nwere mmụọ nọ behind every altar, that altar nchọdị ọ mmụọ ahụ ka ọ ga-abụ for the fact that you believe na that altar, mmụọ ahụ nọ behind the altar ga na-alụrụ gị ọrụ based on your faith and conviction iji kwenye na ya bụ altar. Ọnya ka m ji gwa gị na whatever ịkpọrọ testimony that is happening to you, maybe as a Christian or as onye ọdịnala na-emekwanụ ndị ọzọ ụmụnne anyị ndị na-atụ isi n'ala, whatever or testimony happens to them too. Ndị Hinduism na-enyekwa the same testimonies. Ndị na-practice kwa Shintoism, the Japanese people, they are giving the same testimonies. If you get so every altar has fountain of grace. Any good altar has fountain of grace, the way it flows back to the members. So if you're a committed member of any altar, ịmalụgo na ịmabụ sub nyem ga ga-emere gị, ị ga na-enyekwa in returns to strike a balance. I gwara gị, in creation you try to strike a balance in whatever you do. Any altar that is you believe in ịmalụgo na ị ga na-ewetakwa returns to strike a balance. Ka normal to akọdị ị ghara ịba na ụgwọ. Now for any reason, onwezie brother ma onye ọbụla no matter afọ ọsọ zaza ị na-eje ministry na nke ya, and for any reason ọ bụrụ na gị nwa na onwe gị decide go ka you move to another ministry, yes, I will advise you to take an envelope. Some of them might not like you telling them boldly that you are gone, that you want to move to another altar, yes, as a member. So I will advise you this time around, what you put is money, any money of your choice. You go to that altar one. You thank money on that altar. Na actually discourage you from them. Thank them for what they have done. Tell them that whatever they have done for you in the past, that you want to use this envelope. You want to use this envelope to thank them for what. This might be a time of prayer only for you. Yes, not some men of God and the men behind the altars might not be happy if you tell them in the face. So you pray before that your altar. After praying for that the altar, you tell them that you want to thank them. Don't leave without appreciating what they have done for you, knowingly or unknowingly. After appreciating them, tell them that you want to disconnect yourself from this altar. Yes, that whatever they have done for you that you appreciated, but now you want to disconnect yourself. Were guard envelope, take it to the altar. Ọ bụrụ na o nwere ebe unu na-atụnye ego, itunye ego jewere onwe gị. Ọ bụkwa nnọọ onye otu unu, onye isi unu ka unu na-enye the money. You need the money and you walk away. Mana ịpụ na it don't just walk away, because there is a link. What linking you with that altar? Always about it, I mean, you have to do what they call consecration or initiation. Whether my body confirmation, confirmation. You know, normally in Christendom, they normally say baptism. After baptism, they may hear about confirmation. You know what it means? What they are confirming? They are confirming that you already decided. I believe in the creed of that altar. So therefore you are committed. Understand? You are committed to that altar. So whenever you want to disassociate yourself, do the needful. Many of you are learn how to appreciate whatever on a more melody. It did not thank you very much. Any altar, once you want to move on and they are committed to that altar, then whatever you want to leave, non-altar, don't just walk away. Say no, no, because somebody was there praying
making declarations, maybe fasting on your behalf. It consumes strength and whatever he has. So whatever you want to do, learn how to appreciate and say thank you for what you have done, that I'm moving on. Email to her, it shall be well with you. If you have any question in today's lecture, you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 screen. You have numbers in that one. May the blessing of Chukwuke Premium be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. Maka Chukwuke Premium. May you take this idea. Let me see